onye jere igbo mbụ n'obi atakara ọbụ ozi ekene ka m jiri bịa amalụsi ebi ngo amalụ n'ọdụ nsọ nkwudolu ụka ọgụ mmadụ ka eji aka Robinson Chukwudumma onye agara eji na-anwụ n'ọgbọ ọgụ uru mmadụ na-atọ ụtọ ekatara onu egwu nke ibụọ ọjụlụ ase bịa bụ nnụnụ fọziri nke ego ya eme si na nsogbu ara ka ọrụ ụsụ eluro gị ife enyi na-ata na ya egbudu chi ga-azụ ọdụm ka ọ na nlọ ka m akụ n'aka n'ụzọ na-emeghe ka m akpọ n'okwu ọza onye katarọ iru jebe azụ ọ ga-arapụrụ ọkwụmụ mbi ụzọ ọ zachala okwu mkpọrụ n'ụlọ za na mba za nke ego gbagbarilichala okwu wake aka ọ bụrụ maka uru n'isi ego ọ chọrọ mgbada mụhibia ọbịa kwuru osi wele bunu na ya aka ifedo mmadụ godube ha siri ya mi na mpio mpio etu o siri som ije som nnekwa na ọṅụ jukwuru m obi onye agbalụbịa agbalọ na ru agara ịtọ ya mụ ezi enyi m si Robin ka mụ na gị ụgbọrụ iru ndụ meri ikwu meri ifi ya egbudu na gị onye chọrọ ka o ya emeghe ya nwụkwa ọdachi ọsọ onye jighị ụmụ ije ọ ya darịrị mgbọrọ ọtiwu olu ga-ajọ mmadụ meli elu gị onye ilo osisi fụrụ gị atụ mkpe bupere ma jiri ya ọnụ onye ji ụlọ ife ijiri du holide n'ido nyaliba nke arụ enu echi eji unyi ha na-agha ya aja ụgbọ ọkwọ ngafe orimiri jenu na-eme na ife imerụsetipụ aka gị dadụrụ na-agụ n'ego ndị a na-eri n'afọ ejugu oke gaba n'aka akụkọ ikolu n'ubi n'ọya bawanyekwu ụba n'ọfọdụ ofu nnukwu mmanwụ osisi akụbalụ n'ubi nwoke ji na-ere ana onye zọwara ọfịa pụta ụzọ agbụdugbu eke enyi ebiritucha odelukwa mkpume na nnewi ogige egbochi enyi ebunu na-eri n'ude nkịtị nyere nnadị etu okwu pụtara ife efe mba ilo abụ afịa ọma na-elo onwe onye chinyere eze ya echi eze ọjị ugo asụ afịa ọnụ na-abụ agwa mmiri anụnụ na-eri nri enu akara chefuru oduli ndị ana Prọfesọ Alphonsus Gbosu nke na-afụ maka arụ ike aṅụrị zuru